Okongwu Dibia, go to Ogwugwu Muhu. All the close to my arose and I put Ogwugwu Ajosumu. Gang all me ye dear. Upon each of his Ogwumuhu, Gan or Rasi, Evans where you were, Abmalo Suas, Abobanjoras where you were. Igan or Rasi, just Malawan Corporas and one, Quosi. Eze Ikuku bụ onye asị ka ọ bụ. Eze Ikuku adịghị ekwu eziokwu. In fact na onweghị ihe ọjọọ mere Eze Ikuku. Onwe ebe nsogbu ekwu Eze Ikuku na onye akwụjọlụ m mara ụra asị wee ṅụọ na I want to talk to you again. Ime the video na Okongwu ila sekara 6 months ma ọ mụ ti mara bụ mụ ụra asị. Ị ga-ama na onwere ebe nsogbu ebe ụwa. Shinka na agbalị odibo. Okongwu ikotego. Mara mgbe ọ ga-eme ị ga-afụ na other people will deny you. I give you time to change. Mana ị chọrọ. Now I have blocked you. You know why you block one? War have started spiritually. Onye ọbụla mkpọ ha na-asị na mmụọ oge enwuke. I have blocked you. Okongwu Dibia. Enyelu ngo 1 week. Ọ bụrụ na mmụọ bụ Eze Ikuku isi na nna atụ asị na ihe na-ekwu abụrụ eziokwu na mmụọ na-ekwu okwu asị jee ṅụọrọ m iyi n'Ogwugwu Muhu ụkpọ. Ọ bụrụkwa na onweghị ndị kwụrụ gị ụgwọ to spoil my name. Ọ bụrụ na onweghị ndị si gị spoil this person name ka ọ pụọ n'ihu akwụkwọ ya dịrị gị na mma. Mana ọ bụrụ na o nwere dị mmụọ bụ ego. Okongwu Dibia jeelu n'Ogwugwu Muhu ụkpọ. Ị na-eme ọdịnala ṅụọlụ m iyi. Ọ bụrụkwa na ife ya imere abụghị arenji. Ọ bụrụkwa na ife ya imere bụ truth mmụọ jide m. Mana ọ bụrụkwa na ife abụọ arenji mmụọ tigbue gị tigbuo ndụ ị ga-adị tigbuo ndị duru gị ije. And ị ga-aṅụla n'Ogwugwu Muhu ụkpọ gị ga-ejenụ. Ọ bụrụkwa na Eze Ikuku na ife nkwuru gbasị iwere ebogide m na nna atụ asị chọ ka m bịa ka ndị otu gị pịa m ka ha gbagbue m ka kesi wee bie ka ndị nke ọzọ egbula egbu. Ọmanle onye nwere uche anaghị agba adaka adụrụ azụ maka ịtawa ọnụ egbe. Okongwu Dibia ị bụkwa onye mbụ na mmụọ. Ese n'isi ebu dibia ị na-ajụkwa eso ebu na mmụọ. Chere onye ọbụla ịfụrụ ịgba anya nwụọ jee paakị iyi ọga na-atụ m egwu. Ọ bụrụzie ngụ nwasịkịtara ya. Can you silence the truth? Can you stop me forever? Can you collide with people to frustrate me to stop saying the truth? Answer is no. Okongwu, no matter how you try, your sin now go double. Emma, why? You have sinned against the nature, and you have sinned against Eze Ikuku. Alụsị nwa. Ị katakata afọ n'onwe pụtalụ. Ruo mgbe banana. Gaa ṅụọlụ m iyi. Okongwu Dibia. Ṅụọlụ m iyi na His Excellency Ibezim o mere gị arrest. Ṅụọlụ m iyi na Sir Emeka Ọfọ o mere gị arrest. Ṅụọlụ m iyi na Suludo o mere gị arrest. Ṅụọlụ m iyi na Eme Akayi o mere gị arrest. Ọ bụ ha na mmadụ fo emeghe gị arrest. Other thing begini arrange email onwe gị. Okongwu Dibia ị ga-ata afụfụ. Ị takata afụ na owe pụtalụ ị ga-atakata afụfụ. Ụmụ ịnwụrụ anwụ ga na-ata afụfụ na-ayọ ego biskit ha ma mfanata. Asị gị na onye mbụlọ na ha afụ ife and before 1 year Okongwu ị ga-ebute ọya ga-abụ ibute. Save this video. Mmụọ na-ekwu abụ mmụọ. Ị ga-ebute ọya ga-abụ ibute ama ngwa ya agwọ. Ị ga na-ayọ ndụ ama ndị.
ị ga na-ayị ife ọma ime ọma mme ikwujọrọ onye chie na-agbala ọgụ ikwujọrọ onye chie ka ji alụ ọrụ. More people are sharing my false information na mbụ onye ọjọọ, more you are getting more pain. Suffer ị ga suffer n'ụwa ịma nwa ọsịsọ mana ị ga-atagide afụfụ ụwa ajụ gị. These people now you want to gather, they will still reject you and wagadịghị ka Congo. Ị ga-ama na o nwere echi na-agbala ọgụ. My Eze Ikuku, go and mark my word. Before 1 year, I will return home as a celebrity. All these people you are talking now want to celebrate me. Go and mark my word. I'm not in exile. Nobody map me wanted. I cannot chew ego, I want to go Igbo. Kushino, no game. You want to use me to eat peanuts. Irofuzie na afa na achụ bụ afa dị ụtọrọkpụ. Ị na-achụkwa esi onye bụ onye. My first name bụ gịnị? Eze Ikuku ife n'ụgbọ. Nke abụọ bụ gịnị? Alụsị a na-akụlụ gbamgbam. Every deity build house for me to stay in. Now, every Dibia fear me. Even your almighty Dibia tata na-atụ m ụjọ. Okongwu Dibia. My third name bụ gịnị? Eze Ikuku alụsị ogwugwu ajị. Which means that now, air you breathe, bow before me. One can name I brought me a blog, I me messenger. Go and tell people where no people. Eze Ikuku na more maybe na more I'm getting anger, more my spirit are moving. Okongwu, ikatakata afụfụ, takita afụfụ ị ga-asị ka ego si wee bido. Go and save this video. Ana m ekwu no dey as a content. Ana m ekwu what is going to happen. And the man carry 6 months o bido. Wakade kakana. If ị ga-afụ ị ga-asị na ọkọ na-ema nkujo onye ikwujọlụ. Mana if you don't need the right. Before mụ na-akpa enwe nsogbu akpa eje nga mblọkụrụ aka ọkọ. Ọ bụrụ onye izu mmerie. Okongwu, ị ga-afụ na ife afọ ịma na onye ma ofu ụzọ amara ụzọ.